Learn Igbo preposition. Topic: beside. In Igbo, beside means n'akụkụ. Beside, n'akụkụ. Let's see them in sentences. Igbo, English. Number 1 sentence says, ụdara bekee dị n'akụkụ akwụkwọ. Ụdara bekee dị n'akụkụ akwụkwọ. Meaning, apple is beside the book. Apple is beside the book. Apple means ụdara bekee in Igbo. Another sentence says, ego nọ n'akụkụ oche. Ego nọ n'akụkụ oche. Meaning, ego is beside the chair. Ụgbọala dị n'akụkụ ụlọ. Ụgbọala dị n'akụkụ ụlọ. Meaning, car is beside the house. Onye nkụzi nọ n'akụkụ ụgbọ ojii. Onye nkụzi nọ n'akụkụ ụgbọ ojii. Meaning, the teacher is beside the blackboard. Ha nọ n'akụkụ ụlọ ụka. Ha nọ n'akụkụ ụlọ ụka. Meaning, they are beside the church. Bịa m n'akụkụ. Bịa m n'akụkụ. Meaning, come beside me. Come beside me. Remember, we use the same color marker to identify the same words, both in Igbo and in English. Like and share our videos. Recite the ones that we have taught. Bye.